ọma na-esere anyị na Amokwe TV. Anyị na-asị unu nnọọ na oge ekene ndị gịnị oge ekene ndị ọma bụ oge anyị ji ewepụtara unu ekene pụrụ iche. Gị bụ onye na-ekiri anyị nwere ike izitere anyị ozi ekene sa ekenere ndị gịnị ndị na-azụ ahịa, ndị ọma na-adị mma, ndị nwere ọtụtụ ụlọ ọrụ dị iche iche. Daalụ. Ekene ndị ọma maka mụ na gị mara na ihe onyonyo a bụ ịdị na-egosipụta afọ uju n'ihe gị na mmadụ na-eme. E nwere ike ka a sịrị onye na-azụ ahịa ọ bụrụ gị na ya na-azụkọ ahịa isi ka ike n'enya. Anyị ka na-agwakwa gị agala ebe ọbụla. Ekene ndị ọma ka na-abịara gị kwa gịnị Wednesday izu ụka ọbụla. Daalụ. Ka ị na-esonyere anyị na ekene ndị ọma amarụ agakwana ebe ọbụla. Mara na Amokwe TV zuru ka eme ga na-ewepụtara gị ihe ga na-eme gị obi ụtọ. Anyị wee na-asị gị daalụ ebe ọbụla ị nọ. Ọ ka bụ onye nke gị Onyia Chukwuebuka na nwada Ebere Osmond na-asị gị nnọọ na ekene ndị ọma nke izu ụka. Ndewo. Ka ị na-esonyere anyị na nke izizi a ga-agbapụ ya ọsọ. E nwere nnukwu nwanne anyị nwoke zitere anyị ozi. Onye ama ama gba gburugburu n'ụwa niile, Mr. Ụba Igbokwe, nnukwu mmadụ. Onye ụmụ Ochibunagụ dị n'ọjị Amokwe. O sara ozi anyị keneri oye. Ọ sị anyị keneri ya ndị dịka Ogbuefi na Lọlọ Chimereze. Ka anyị na-ekeneche Ogbuefi na Lọlọ Chimereze, o wee sị anyị biko dododo na ịgbapụ ya ọsọ ji ekenere ya nnukwu mmadụ bụ Ogbuefi Ugonnaya. Ogbuefi Ugonnaya, Mr. Ụba Igbokwe na-asị gị ya bara gị ebe ọ bụla ị nọ. Anyị wee na-ekenekwe mmadụ dịka Chief Omeka nna ya nwa, mmadụ dịka Mr. Ụba Igbokwe si anyị tụtala gị ukpe ekene nke ụbọchị tata na izu ụka na ekene ndị ọma nke na-abịala gị ụbọchị Wednesday nke izu ụka. Anyị na-ekelekwa gị ka ị na-esonyere anyị wee na-agwa gị bụ nnukwu mmadụ bụ nnukwu afọ mụrụ Mr. Ụba Igbokwe. Mr. Ụba Igbokwe bụ ambasadọ na Germany wee na-ezitere gị bụ nna ya bụ Mr. Ogbuefi Linus Igbokwe. Ịbụ onye ụmụ Ochibunagụ dị na ọjị Amokwe. Iwe na-asị ka ọchịchị ahụ ọnwa na-elu ya baala, ọ na-agọlụgọ ọghọ ndụ na ogologo ndụ wee na-achị dịkwala ndụ ka i wee nọrọ ka eri ọchị ahụ ọnwa na gịnị na nke na-abịa n'ihu deme. Ka anyị na-ekene unu na-asị unu gbakwa mbọ hụ na nke izuụka ọzọ na ị mere gịnị izutela anyị ozi maka ndị chọrọ ka anyị kenele gị. Anyị wee na-asị gị na-egekwa ntị ka anyị na-akọwapụtara unu ka ya bụ mmemme si adị. Anyị buru ukpe ekele wee na-aga na nke nnukwu igwe na steeti nke Anambra. Igwe a maara amarụ bụ His Royal Highness Igwe Ambassador Sir John Mark Anyaọha nka one of gịnị bụ nka ka one of ogbu nka. Anyị na-ekele gị na-asị gị ya bara gị ka isi wee na-akwado ihe anyị na-eme na Amokwe TV ishi Abuja wee sịrị ozi anyị kelere gị ndị ogbu nka niile na ka ị na-akwado iri ji ọfụrụ na ndị ogbu nka niile na ha ga-agakwa n'iru wee dị gịnị ogologo ndụ na gịnị ahụ isi ike. Anyị wee na-ekene nnukwu mmadụ dịka Honorable Sandra Akụabata Ọya bụ Deputy Chairman of Enugu. Nnukwu nwaanyị ka ọ wụ. Anyị na-ekene gị. Anyị si na Amokwe TV ewetara gị ukpe ekene n'ụbọchị tata na ekene ndị ọma nke ụbọchị tata. Anyị na-asị gị ya dele gị na mma ma ya gazikwele gị. Ị ga na-aga n'ihu ka isi na-apụta ka ị na-abanye na ọzọ ka ya wee na-asị Chineke ya gọzie gị ezigbo na iwai na-eme ka si na nke a wee pụta. Anyị na-ekenekwe nnukwu mmadụ onye a maara amarụ. Ị ga-ama mmadụ gụgide akwụkwọ gụrụ na Emeritus Emmanuel Oguzuo Emeritus Prọfesọ Michael Ileje ya na nnukwu lọlọ gị bụ nwatụ nwoke Ileje Chinatụ nwoke Ileje. Anyị na-ekene unu wee na-asị unu ebe ọbụla nọ oge ọbụla hụrụ Amokwe TV ọ na-enye unu obi aṅụrị. Anyị wee na-asị ya baara unu deme kunshi na-akwado anyị na-asa anyị na-aga n'iru. Anyị wee na-asị Chukwu gọzie unu oge niile demenụ. Anyị ka nọkwa n'ezinụlọ ndị be Ileje
anyị wee na-ekenekwe mmadụ dịka Dr. Uche Ileje ya na odozu akụ ya. Ndị be Ileje bụ ụwa na Amokwe ka ha si abịa. Anyị wee na-ekene unu na-asị unu ya gazielu unu maka nkwado unu na-enye Amokwe niile na Amokwe TV. Daalụnụ. Ka anyị na-ekenechapụ ndị a niile ịma na ndị na-enyegasịrị aka na ihe a na-eme na Amokwe karịrị akarị. Ọnya mere anyị nọgide anyị eweta ọnya. Ọ bụ na ekene gị n'izu ụka enwere ike ikene gị n'izu ụka ọzọ. Ozi ekene ndị ọma ka na-agakwa oge niile. Anyị na-ekenekwa nnukwu mmadụ bụ Honorable Tony Aneke, onye eji Tony Mansa wee malị. Tony Mansa anyị na-achị gị wa aka. Anyị na-anụ ozi ka isi agbagharị ahụ na ihe na-eme na Amokwe na-aga n'ihu, na-akwadokwe Amokwe TV ka ọ na-aga n'ihu. Ishikwara anyị na anyị ukpe ekene kenele ADF Chancellor, kenekwe gị ndị ADF niile wee na-achị Chukwu gozi ha niile ka ha si na-agba mbọ hụ ka ihe si aga n'ihu, ọkachacha ADF Chancellor ka o si wee na-eme Amokwe Foundation a na-aga n'ihu. Ị na-achị Chukwu gozi ha niile, na-achịkwa agbakwa mbọ hụ na anatala mitin nke nwa na-abịa n'ihu. Anyị ka nọkwa n'ezinụlọ ndị be a na-eke. Anyị wee na-ekene mmadụ dịka Mrs. Akụnnaya, nnukwu nwanyị. Anyị na-ekene gị maka nkwado US na-ezu ozu mgbe niile. Anyị na-ahụ aka ọlụ gị, na-ahụkwa ozi gị, na-asị gị na gị jisi ike, na-agaziele gị maka mgbe ị na-agba na Amokwe niile, ọkachasị n'ebe Amokwe TV nọ. Anyị sị gị ya gaziele gị. Deme ya adịrị gị na mma ebe ọ bụla ị nọ. Anyị jikwa ohere a wee na-egbufe ukpo ekene na-agbapụ ya ọsọ na-ekene nnukwu nwoke. Enwere ndị mara ihe gbasara property, ndị a bụ ndị na-eme ihe pụrụ iche. Anyị na-ekene nnukwu mmadụ bụ Honorable Ambassador Maxwell Stephen Nweze, Seaman Global Project Nigeria Limited. Ha ọkasị akasị. Ka anyị na-ekene gị na-asị gị ka o si wee metụta gị n'obi isi ka ị bụrụ Seaman Project wee gbarata n'Enugu. Ị mara ọ na-Abuja ka ị na-akpa mkpamkpa dị iche iche. Iwesizie ka ị bụrụ gbarata n'ala Igbo, ya bụrụ na ogbeke n'ike ka e nwere Seaman Paradise Estate. Ka ị na-ekiri anyị, jikwere ohere ị na-ekiri anyị kịta, jee gbaa mbọ hụ na ijere na ụlọ ọrụ ha bụ na Suite D11 dị na Elim Plaza. Ebe ahụ ka ị ga-enweta ndị Seaman Global Project Nigeria Limited na ọfịs ha dị n'Enugu. Ọ bụ na ị ruo, ị nwere ike ịkwụ ụgwọ ofu ana ị ga-eji wee rụpụta ihe pụrụ iche. Seaman bụ ụlọ ọrụ anyị na-asị ha unu jide ka unu ji n'ọnụ nwa aka ka unu si wee bịa na-eme ihe pụrụ iche na real estate dị na Enugu steeti. Daalụ maka ịgba mbọ nke a. Anyị na-enekwa anya ọda esteti ị gaghị emepe na-asị gị deme. Anyị makwa maka Centenary Estate na ndị ọzọ. Nnukwu mmadụ Seaman, daalụ. Amokwe TV na-ekene gị. Ewo. Anyị wee na-ekenekwa nnukwu mmadụ dịka Ogbuefi Injinia Obomo Igwe, Oziro Property. ọ ya bụ CEO Oziro Property. Amokwe be anyị bụ ihe ochie abịa. Ọ nnukwu mmadụ bụ ọbụ oke nwa na anyị na-ekene gị. Anyị sị gị ya gaziele gị. Deme Oziro deme nnukwu mmadụ ka ị bụ. Ya gaziere gị ebe ọ bụla ị nọ. Ihe ọ bụla ị tinyere aka ga na-aga. Daalụ maka isonyere anyị. Anyị na-ekenekwa nnukwu mmadụ onye amaara mmadụ na Igbo niile gba gburugburu. Ihe ọ ga-abụ ekwute okwu Igbo, ọ na-enye obi aṅụrị. Anyị maga ọfụma bụ Honorable Chief Dr. Chinedu Mba, nwaka ibia na Nkanoland. Nnukwu mmadụ. Ọ gụnwa bụ ihe na-achịkọta ụmụ ada Igbo a na-akpọ ada ndị Igbo. A mara na akwado okwe maka ada ndị Igbo nke ara anụwa. Wee na-asị gị jide ka ichi, na-agbashi mbọ ike maka na ọgụnwa bụ onye isi ndị Igbo United Forum Worldwide. Honorable Chinedu Mba, ndewo. Anyị na-asị gị deme maka na mgbe ọbụla ị na-eme ihe ọbụla ị na-eme, ọ bụ na Amokwe TV abịabeghị, ịma na-ebidobeghị ya. Ọgụnwa bụ ihe na-enye anyị nkwado, na-edu anyị aga steeti dị iche wee na-ahụ na Amokwe TV na-aga n'iru. Anyị na-asị gị ya bara gị nke pụrụ iche. Anyị wee na-ekenekwe mmadụ dịka Chief Ogbuefi Obinna Madueke, ọkwa ya bụ CEO Freedom Park Hotel and Lodge. Anyị na-ekene gị na-asị gị jidekwa ka iji. Anyị na-ahụ aka ọlụ gị na Amokwe niile gbaa gburugburu, ọ kachasị n'ebe Amokwe TV nọ. Unu ma na Freedom Park
ọchụchụ ahụ na ha elukwe mgbe olukwe kịta ịgbagharịwa shi na Freedom Park eju Kekwe mgbe ya jụ. gbakwa mbọchị na ebook were n'oge maka ọchụ ahụ ọ na-adị elu maka oche adị ha fụkwa maka booking ewele ihe awenshili a na-ata nshi ata na ihe a na-eri ebe a na-ezi ike karịrị akarị na Freedom Park enefu anya ije ebe ahụ ishi ha tinyere gị ọkwala anụ nchi maọbụ anụ ihe dị otu adị otu iwere ya na-ekiri mmanwụ na-aghụ mmanya nkwọcha dị egwu na ihe ndị ọzọ dịrịchi ebe ahụ na-achị gị ya baala gị maka isoro anyị na-ekenekwa nnukwu nwoke Chukwu nọ nso ene ihe eji mara gị bụ ikuku ọma gị ahụ na-ekesekwe m mgbe ọbụla anyị na-achị gị biko ikuku ọma ahụ kewekwe kutochiwe ka o si eke ọcha ahụ elugo ụnụ amago ka anyị si eme Chief Chukwu nọ nso ene nnukwu mmadụ bụ ezigbo nwa afọ Amokwe ihe ọbụla ị na-eme ị na-agba mbọ hụ na Amokwe TV bịara hụ na ị na-akwado ihe Amokwe TV na-eme hụ na ị na-akwado ihe ndị Amokwe na-eme na ihe ndị ụmụ ntorobịa na-eme anyị na-asị gị ya bara gị anyị na-asị gị jide ka iji n'oge nwa aka ikuku ọma 1 ezigbo mmadụ daalụ kenekwere m ezigbo lọlọ gị ya bara gị anyị wee na-ekenezi mmadụ dịka Ogbuefi Chuks Ali onye nke eji maga wee malụ ọ nnukwu mmadụ ka ọ bụ ebe o si eje bụ na o bu n'Umeze n'ụzọ Enugu Autonomous Community Amokwe anyị na-ekene gị na-asị gị jisi ike ma jidekwa ka iji maka ihe ọma niile ị na-eme na Amokwe niile ọ kachasị na Amokwe TV anyị sị gị ya baala gị ndewo anyị na-ekenekwe ya bụ nwa amadi enwekwara nnukwu mmadụ n'Oduma anyị sị ka anyị kwufuru oke ekene maka na onye a bụ ihe mere na Amokwe TV mgbe ọbụla ife anyị na Oduma pastọ Jim Ifeagụ Jide Ebube onye abịa sịrị anyị na anyị bi Oduma anyị wee bịacha Oduma kemgbe ahụ anyị na-abịa Oduma oge niile anyị wee na-asị gị pastọ Jim biko ebe ọbụla isi wee na-akwado ihe anyị na-eme Chineke nke jiri gị aka ya jidechie gị ike wee na-ebunyekwe gị enu ya bara gị ebe ọbụla ị nọ pastọ Jim ezigbo mmadụ ka ị bụ ị nwere obi sarasara otu a ka ihe niile si agara gị wee na-asị gị deme daalụ maka ịdị na-akwado Amokwe TV na ihe anyị na-eme ndewo anyị wee na-ekenezi mmadụ dịka Baba Sonel Baba Sonel odogwu na Angola anyị bụ ndị Amokwe TV ji ukpe ekene na ekene ọma wee bịa n'ụbọchị tata na mmemme anyị bụ ekene ndị ọma nke ụbọchị tata ka anyị wee na-ekene gị na-asị gị jisi ike ya gaziele gị maka ihe ọma niile ị na-emelụ ndị Amokwe TV ebe ọ bụ na itinyela aka ọ ga na-agara gị sirili werele ọ ya bụ ekpere anyị n'ụbọchị taa nwa na ebe nọ anyị ekele gị sị gị daalụ maka ihe ọma niile ị na-emela anyị jikwa ohere a na-ekenekwa onye dịka Chigozie Onyia biko anyị na-asị gị ya bara gị ịnọ mba USA mana ọ na-abụ enwere ihe ọbụla ị na-eme ideji Amokwe TV egwu anyị na-asị gị deme ebe ahụ ị nọkwa na-agba mbọ na-agbachi mbọ ike mara na anyị na-atinye gị n'ekpere na-asị na Chukwu ga na-ebunye gị enu na-enyekwa gị ihe akụ na ihe nwere na ndụ pụrụ ndụ daalụ maka isonyere anyị na-emekwa ihe ọma ka ọ na-agakwara gị nke ọma daalụ anyị ka nọkwa na ya bụ ezinụlọ ndị be Ọya anyị wee na-ekenekwe Odoziakụ ya bụ Nọye Ọya ha nọ na mba USA bụ ihe ha nọ ezigbo nwaanyị bụrụ Odoziakụ anyị wee na-ewetakwere ya ukpe ekene anyị asị na Amokwe TV na-ekene ya ekene shiene maka nkwado ọ na-enye anyị bụ Amokwe TV akpatị wee bịa Amokwe mana ọ bụ ezigbo nwaanyị ọ na-achịkọta ezinụlọ na-ahụ na ihe na-aga nke ọma anyị na-ebunye gị ukpe ekene na-asị ya gaziele gị daalụ maka isonyere anyị na oge ekene ndị ọma nke tata unu mara na oge ekene ndị ọma bụ oge anyị ji ekene ndị dịgasị iche iche dịka ndị wegasịrị ọtụtụ ebe a na-alụ ọrụ ndị chọrọ ikene ndị enyi ha ndị chọrọ ikene ndị ezinụlọ ha dịgasị iche iche ibutekwala anyị ya bụ ekene anyị enwe ike ibunye ha ya bụ ukpe ekene ka isi chọọ daalụ ị na-anya na skrin a ị ga-afụ nọmba na-agafe ebe ahụ gbaa mbọ fụ na ezitere anyị ozi sị anyị kenere gị onye a maka inyere gị aka kenere gị onye a maka imere gị nka kenere gị onye a maka ịnọ na ndụ gị ọ dị mkpa a sị na ekene mmadụ o mekarịa nke o mere eme
anyị wee na-asị gị na ya abịago n'isi njedebe nke tata oge ekene ndị ọma. Izu ụka ọzọ na-abịa echefukwa na izitere anyị ozi. Ọ ka bụ onye nke gị Onyia Chukwuebuka ma mara amarụ na ka anyị na-ezi unu ozi a na-ese ndịrị anyị star ahụ ọ dị oke mkpa gị na-eziri anyị ozi star ọ na-enye Amokwe TV iru pụrụ iche. Gbakwa mbọ fụ na ọnwa ọrụ ọbụla ị nwere bụ ezigbo ihe kpọtụrụ Amokwe TV na aga abanyere gị. Daalụ. Aka m bụkwa Nwada Ebere Osmond. Anyị dịka anyị na-eweta ekene ndị ọma nke ụbọchị tata n'isi njedebe, anyị na-asị gị gbaa mbọ hụ na ị na-esonyelu Amokwe TV. Ị na-esonyelu anyị na YouTube, na-esonyelu anyị na Facebook, na-esonyelu anyị na Instagram, na-agba mbọ na-enyekwa anyị ya bụ star kpakpando. Ọ ya bụ ihe na-akwalite Amokwe TV n'ụzọ pụrụ iche. Anyị wee na-asị unu deme anyị nọkwa ma TikTok Amokwe Community TV ị ga-afụ anyị. Daalụnụ maka isonyere anyị. Ndewo.